Ndị be anyị bịanụ ka unu fụrụ ife mere na agbamakwụkwọ Olubiajiako between Angela Okorie and Destiny Etiko. Unu mana Destiny Etiko na Angela Okorie adịghọ na mma, nke bụkwanụ na oge ọbụla Angela Okorie a na-akọ Destiny Etiko ọnụ n'ihu akwụkwọ anụnwa, nke ndị mmadụ afụnubekwanụ ebe Destiny Etiko na-akọkwanụ ya bụ Angela Okorie ọnụ. And onye nke na-agba akwụkwọ bụkwanụ Olubiajiako, ya na Destiny Etiko na-adị na mma, ya na Angela Okorie na-adị na mma. And ka ọ na-eme wedin a, o zikwanụ fana bụ mefe invite na ọ na-agba akwụkwọ, nke unu fụkwanụ na ya bụ Destiny Etiko nọkwanụ na ya bụ agbamakwụkwọ. Angela Okorie bịakwanụ na ya bụ agbamakwụkwọ. Ọnya ka o rụziri mgbe Destiny Etiko chọkwanụrụ ịbọ Olubiajiako ego, o wee na-ebupụta bọndụrụ ego ọ ya abụ Olubiajiako. Bifo mara ife na-eme, onye nke bụ MC wee nye announcement wee sị na o nwere onye si Lagos steeti wee bịa ya bụ agbamakwụkwọ ịbịakwanụ wee surprise Olubiajiako. Olubiajiako nọrụzie wee na-ene anya wee na-asị keluzie onye nwa si Lagos steeti wee bịakwanụ ịsọpraịz ya, wee chefuzie na onye nke bụ Destiny Etiko nọkwanụ n'ihu ya wee na-ebupụta ego ọ ya abọ ya, nke bụ na ya bụ announcement kọlụzila attention Olubiajiako na onye nke bụzikwanụ Destiny Etiko nọ n'ihu ya ọ ha enezi ya anya, ọnọkata di Olubiajiako atakịrị ya ife nya ma ife ọ na-agwụ ya, nke bụzi na Destiny Etiko nwa bụzi ego nọkatakwụzi na-emetụkwazi Olubiajiako aka na ya nọkwanụ n'ihu ya na ya na ya anya ka ọ bụo ya ego. Olubiajiako buru ihu ya kowe n'elu na-achọ ndị si Lagos steeti wee bịa ka fa bụo ya ego ka ọ gịnị ka ọ na ọmahọ ndị bịalụ. Destiny Etiko na-emezi ka onye hit na-emetụ Olubiajiako na ya nọkwanụ n'ihu ya ka onye ya ego. Olubiajiako buru ihu ya kowe n'elu. Ọnya ka Destiny Etiko nọkatazi wee na-achọpụta na onye bịakwanụrụ ya bụ ife bụkwanụ legit queen Angela Okorie. Ọkwa unu fụrụ ka Destiny Etiko jizi aka ya wee na-eku onwe ya fanụ n'ihu, na-eme ka onye nke bụkwanụ Olubiajiako ka ọ tọọnụa ka ọ bụo ya ego ka ọ ghara ya pụwa. Olubiajiako amana uche ya adịghị ya ka ọ na-eche onye nwa si Lagos steeti bịa ka ọ mara onye bifo ịmalizi ife na-eme. Destiny Etiko wee na-atụkọ izi ego ji wee bịa na ya bụ ife, ka ọ na-atụkọ izi ego ahụ ka onye nke bụ legit queen batalụ. Onye nke bụ Olubiajiako afụkwu ọzọ wee fụ Destiny Etiko, o jezie attention ya niile wee bụrụzie ebe legit queen nọ. Unu n'anya unu ya afụ na Destiny Etiko atinyezi ego niile ọ chọrọ ịtụnye, o wee bukọrọ ego ahụ wee pụọ. Ka o buzi ego anụnwa apụ di Olubiajiako na-agwa Olubiajiako na Destiny Etiko atịka esizikwa ego niile enu n'ọdụkwo ka o buzi ego nwanụ wee na-apụ. Olubiajiako a na-agwa ọ chọọ dị ịma ụka na-aṅụrigodu na legit queen bịalụ agbamakwụkwọ ya. Ndị mmadụ wee na-asị na Olubiajiako emetaghị ya, na ndị ọzọ bọrọ Olubiajiako ego na Olubiajiako ọgbanyelu ndị agha egwu. And ịwọchi ya mgbe Davido bọkwara ya ego, Olubiajiako ọgbanyere ya egwu. Oluzie nke Destiny Etiko ome anya ka ọ na ọha afụsị ụzọ. Ndị mmadụ pụtara na-ebure mmụ legit queen na-ebure mmụkwa Olubiajiako, maka na ụfọdụ nọ wee na-asị na MC mana Destiny Etiko na ebe a chọọ ịba ego na ya kedu ife o ji wee mee announcement ahụ. And na fa mana Destiny Etiko and legit queen adịghọ na mma, maka legit queen na-agbapụta n'ihu akwụkwọ ọ sị na Destiny Etiko bụ anụ ụkpọ ka ọ si nọọ ihu ụkpọ na ọ na-eje agbanye vitamina n'ihu ya, na ọjụkwa na ọ na-enere nyanwa bụ legit queen anya na ọ na-agbanye vitamin C ka ọ si nọọ vitamin ife nwa n'ihu ya. Si Destiny Etiko je na-agbanye na ọ jụghị ya ife ọ na-agbanye nya na-akọgasị ọtụtụ ọnụ dị iche iche, nke bụkwanụ na Destiny Etiko fozikwanụ na legit queen na-abịa ọ ga-alụfaghị azụ na ike ịkụ asịrị adịghị ya na ike ịdọ aka n'akwa adịghị ya ka ife anụnwa fịachara n'ihu akwụkwọ ka ọtụtụ ndị mmadụ na-akọmentị ọtụtụ ife dị iche iche. Wee sị ka m wetara onye ebe a kedu ife ichelụ gbasara ya bụ ife. Odo ka Destiny Etiko ọ ka atụnyesi ego niile ahụ na ya bụ bafu ebutelụ eji atụnye ego, ka odo ka ntu anụnwa enyeghị ya attention amaghọ na ọ bịalụ o wee buru onye ọ tinyefọrọ wee buru ya wee pụọ. Ọ dị mma ka ọ dị gị ka onye nke bụkwanụ legit queen na ọmana Destiny Etiko n'ebe ahụ na ọ chọrọ itinye ego, o si ebe o si land ya buru maikrofonu bụ igwu egwu, o nwekwa ego unu fụrụ o ji wee sọpọtụ onye gbara akwụkwọ. Ka ọ dị unu ka onye nke bụkwanụ onye na-agba akwụkwọ bụkwanụ Olubiajiako, kedu ife kpata na ọ chọghị inye Destiny Etiko ihu? Ọ chọghị inye ya ihu ka ọ na ọmahọ na Destiny Etiko n'ebe a ka ọ na olughọrịa ka ọ na-abụ na onwe ife na-eselụfa n'azụ. Wee sị ka m wetakwara unu nọ nke na-afịa n'ihu akwụkwọ na Destiny Etiko tekatara ego ndị ọ na-atụnyere ego achọọ dị ịma na-atụnyelụfa ka ọ na-atụnyelụ họlụfa fe enyeghị ya attention. Owe nwaanyị bukọrọ ọ na ọ telụfa ga-alụfa nnarie ọkwọ ka esi wee gbanyaba akwụkwọ, nke bụ na ya bụ ife na-afịazi n'ịntanetị efu ka ọ na-eku aka
onye nna elubi ọjị akọ my sister imetaghị ya onye mmadụ nọ n'ihu ka onye ya ego ịchọọ dị ịma idogodu na-eche onye ịmaghị onye osi Lagos abịa onye nke nọ n'ihu inyeghị ya attention ya na-edesina Etiko ka ọ nọzi hit na-eme ya ka onye ya ego ka ọ pụba ọdụ ọ na-achọ onye si Lagos steeti abịa ndị mmadụ na-ya I don't know mana ike gwụrụ a sị ka m wetara unu nọ ife na-afịa n'ihu akwụkwọ